I gave you people an update that Momiya Fulanya was arrested last 2 nights. Momiya Fulanya was arrested on Tuesday night. He was arrested at exactly after 9. Yes, I arrested after 9 p.m. on Tuesday night. That was when he was arrested and taken away from his Otolo home. Taken to where I know. Is it because I don't want to give full details of the whole operation and everything? That's why. Oh, yeah, you were put that. Even if it was somebody like me, we know. Even if we know. Yes. But if I'm the mother and call, if you were because of na docha, go video when you're not poor. Man, I see no ya na pu. Nyata kwacha me again na Facebook. Come look where boy kwacha me again. Dispute with the fact that name me arrest. Nya me again. Come malo. E gotta go. I'm a ekwu go weworo. Na emere onwu no. Una ha like ezioku. Ezugo upon this boy ya onye ka ewu. If you go do onwe na anya first, ihe etiri onwe no mo ke ya like. If you onwe na anya etu alive udo, etu ando udo. If you onwe na anya etu ando udo. O we wo mo wezugo. If you love onwe no mo wezugo ke ya bia love. Love ke no onwe love umunne. O we ze mo wezugo ke ya bia love. Go ka nje funanya ga eme. Ana ele funanya ga ego ne. Ewu ga ahu irigo nni. Pata wuda nnigu na umu wulili. Iwe bia bia wezugo na anya. Ego ne ka na ele love wo na afia. Kele ego na ele love wo na afia. Onwere onye na-ejebe nwa dibia eje agwọ ọgwụ. Onwere onye na-ejebe nwa dibia eje agwọ ọgwụ. Mana ọwụrụ ha na ịnụ ha ka esi wee kwu ifu ha ncha niile ha pụta ozugbo nwa dibia advocate. Ide ejebe nwa dibia kelu business go na nwa dibia nwelu. I want to know business go na nwa dibia nwelu. Ọzọ asịghị niile eru ya anya ọkụ. Mana ndị pastor unu na ana everyday na asị ndị pastor jikọ wee mee nka ọha anya ọkụkọ unu na-eru ha. So let us assume that na na-ewu mmụọ mmiri anya ọkụ. Anya ọkụ ka ngụnwa na-ewukwu ndị pastor ya every day na ana ha ndị pastor jikọ wee mee nka ndị pastor jikọ wee mee nka anya ọkụ ka ị na-ewu ha. Ana m ajụ ha ajụjụ. Awụ nwa dibia gụrụ ka na-ewuri anya ọkụ ma ya ọ na-arụ ofu ụdị ọrụ. Ọ na ife nna gwa ụnụ na alụ ndị a na-eme karịrị akarị. Eji ime pụta ịbịa gwa m omenala Igbo ya adị. Ime ego ịmaka list ụmụnna gị. Ime usoro ndị bunu ji anụ nwaanyị. Let's say n'iwu onye Nnewi kịta isoro na ndị na-ekwu ezugo omenala ya adụ. Ịma usoro eji anụ nwaanyị na Nnewi. Njọ ya kịta ya nwee onye omenala. Minister for Culture and Tourism. Minister for Culture. Ime usoro eji anụ nwaanyị na Nnewi. Ime usoro eji akwa nwaada na Nnewi from mgbe nwaada nwụrụ to mgbe eniri nwaada. Ime usoro ye. Ime usoro eji akwa nwokorobịa tozuru etozu na Nnewi. Kedu ife ịma maka omenala Nnewi? Tell me one single thing ịma maka omenala Nnewi. Ụnụ na advocate omenala, ụnụ na-agwọ nkịrịka ọgwụ niile ụnụ na-ada agwọ. Agwago ngụna ngụnwa onye na-eje ụka mmadụ na-agbaghị si n'ebe Chineke nọpụta na ike adọrọ ebe a mgbe ugboro onwe jee na comment section ka ife ebefa ncha niile jee na-ene ha ncha niile a na-agbaghị na miracle adụghọ ha ncha niile ahụ na-agbaghị na onwe ife Jizọs ya emenwu jee ebe a ka ife ebe ha na-advocate ritu ka ha na-advocate nwa dibịa na-agwọ oke ite. Ọ bụrụ na ha believe na ike adụghọ na Jesus Christ enwe power to give money, na Jesus Christ enwe power to cure sickness, they should also believe that no more any spirit anywhere to capable of doing any spiritual work for anybody. Therefore, hayadakwa support nwa dibia na agwọ oke ite. Hayadakwa support nwa dibia na akpọ mmadụ agwada na mmiri eje asa ya ụchụ asị na ọ na-eje achụrụ ya aja ka o wee bute ego. Ilu na nke mmụọ mmiri ụmụ okorobịa eju tefu ụmụ okorobịa niile a na-abịa eme ebe a on the ego money palava. A na-ekwu ya ọtụka asị na amụma na aka akụkọ. Jee na comment section iru ebe a ifụ ha ncha niile ka ha gosiri onwe fa. I am your brother from Uruagu. Ama m onye iwu
You are my brother from Uruagu by you there. Among no nature do not with family who family who you love game. Or one ways to go. To family who you love game. Or one ways to go. I hate this guy. Ego ne ka na elefu n'anyago. Onwere ife nji eme. I don't care. That is the fact. I don't care. Even no na we da gwa esiokwu, sooner or later you must esiokwu adebuchi ya aka. Sooner or later you must understand the ife zugo na gwa esiokwu. Sooner or later you must understand. Even though the greatest crime, an Igbo can never forgive them, whether you like it or not. An Igbo can never forgive them. An Igbo can never forgive them. I'll mind my own business. Church, your business. I understand the mono now. I will go Mano nkeli shalon si bulu nono onya ka na akpọ rinse nkụta niile na eri nse mano nkeli shalon si bulu nono ife unu na-emezi these days unu na-eri chanse bulu nono onwe ife ọzọ na-akpọ ji unu wu mokorobịa be nwa dibịa na ahụ ije gbuo kite eji atụ akwụkwọ onwe onye kwuo ye okwu ya nkata ya esukasịa ka ịma na ife a na-akpọ je na nke nwa dibịa why na ihe mechi ọnụ na-eje n'azụ why na ihe mechi ọnụ na-eje n'azụ feri na ife a na-eme n'azụ onye n'ime unu na-eje ebe ahụ ka o jee gwọ ọgwụ nwe ego ife unu anyị mụ ife na-akpọju unu ebe ahụ ma ndị niile ahụ mmụọ mmiri na-akpa agwada na mmiri eji awụ ha ahụ anyị mụ ife na-akpọje ha ncha niile ebe ahụ why na ihe eme n'azụ mechi ọnụ ma na ife ị na-eme adịghị legit mana ụnụ ya pụta na Facebook bịa na-enyegharị mkpọtụ mechie ọnụ ọrụ ahụ ị na-alụ iji enyegharị mkpọtụ na Facebook nwere ndị na-alụ karịa agụ o nwere ndị bụ nke wee ego n'ọrụ ahụ ya n'unu ha ndị ahụ enwe ụta ebe na soshal midia abịa akpagharị onde pik bụ otekas onde pik bụ otekas ọha ka ọ ya wee fụ n'elu ịnọkọta efu ka ekwuge na akwụkwọ a na-atụ atụ ịnọkọta efu n'ofu onye balansịrị ọfụma nwe ife ọ na-eme kọmputa na-ejele ozi ọ bịa na soshal midia abịa na-enyegharị mkpọtụ otekas ndị ego ha gwugoro agwụ ka ọ ya nwa dibịa ọwụna nọ n'ala Igbo ha ama ebe ọ na-anọ ha ama adreesị nwa dibịa ọwụna nọ n'ala Igbo ịghọtago otekas ma ọ bụ ndị ka na-akwụgharị epik bụ ha ego epik ịghọtago ha ka okongwu dibịa na-agbara afa ha ka okongwu dibịa na-egosi ụzọ bịa nwa dibịa ịnọkọta nnọọ ofu bọga ofu azaman ego juru akpa ịma na ndị ahụ ndị na-epik ego in thousands of dollars onwe business with okongwu dibịa ma onwe business with ịbịa na Facebook na-asịghị mmụọ mmiri ji kwụsị mmụọ mmiri ji ghara ịsị old pickers ndị ego ha gwugolu ha na-agbagharịzi fọ nwa dibịa tụ nwa dibịa ọha ka ọ ya wee ruo ụtụtụ ọnwụ na ịfụna ha ụfọdụ n'ime ha na-alahụzibe nwa dibịa ala egwu okwu nwa dibịa were gị iwe kedu ife ọ na-ewere gị iwe na arrest mmụọ mmiri kedu ife ọ na-ewere gị iwe the question should be arrest ya eziokwu ka ọ na arrest ya ị na-agbagheri ezugo ị na-ebu fake news which fake news nwa mmiri challenge elu m na ọmụghị onye kwuru ya ọmụghị page ebe that news si wee break out ya challenge emu na m kwuru okwu asị ọkwa afọ m akpọ ya si ezugo ife ahụ ọ na-eme na ezugo ọ ma na ezugo onye Nnewi ozo ezo ọ ma na onye breaking news ahụ onye Nnewi he knows set of it asị na-akụ asịrị na goro onwere onye na-akụ asịrị mụnwa wee zugokwu na arrest ewu kpọọ ma for direct gwa m na arrest ọhụ ka mmalụ kpọọ ma for direct si m ezugo ọ kwesịrị na arrestịrị m kedu ife iji si na arrestịrị m ka m gosi gụ ka ị mara na arrestịrị gụ eziokwu kwụsị na ife unu na-eme ife a ifuru unu na-akpụgharị ụmụazị be anyị eji achụrụ ha aja ife ahụ suppose ha ewu a full time job mmadụ na-alụ encourage na ụmụazị
is not supposed to be a full-time job. Ndị niile nụrụ ife a mbụ na-eme onwe onye ego baha n'ala aka o jecha business o yeti develop on that business ọ na-atizi ya ego na ife ahụ ife mmadụ ya emegido mee forever mana ọ na-achọ ka unu mụ ụmụazị a ka ụmụazị a nọrụzie ka ife ahụrụ a full-time job na unu ya gwụrụ ha ọgwụ ya ha nọrụzie ha na-afịkwa ụgwọ a na-afịkwa ụgwọ a na-afịkwa ụgwọ a ego a na-abịazi na-abịa a na-ekwu ọdụ ka ya asị ebe ọ na-atakasịrị gị anya ekwu kịta ndị na-ejebe nwa dibia mapụta kwuo na ihe eje mana ekwu okwu nwa dibia mapụta ịghọ advocate ejeri ime iji ikwu audacity unu ji ada abịaghị na comment section ma abede na-akpọrọ ndị boy asị onye ka ewu esibeghị ejebe onye kedu ife ifuru onwe gị n'anya ifuru onwe gị n'anya ifiru na before jesie nha abalị ede ife ahụ edelu ifiru na jesie nha ba enweghị information ifiru na a lot of people posturu ife ahụ enweghị information. Do you think that news just came out anywhere? Mmụọ mmiri eji wepụta ọgwa ahụ na onwe ha arrest emeri ya n'ọbe inweghị ụbụrụ inweghị brain ọ sịghị nọ na mgbede. Yes. Shall we never a na-ekwu ya ọdụ ka ya sị na amụmụ ekwu gonogono ka a na-ekwu ana m ekwu ọnụ efu ezu ga-ada ekwu ọnụ efu ekwu na ọnwụ n'ime onye ezugowo ịya ama na ezu ga-ada ekwu ọnụ efu ọ sịghị na news break out from ụtụtụ nọ na mgbede ka ọ bịazi weta fon ye wee bịazie nene fon ye wee bịa fụ na-ekwu na arrest ya ife na-ewu n'ụtụtụ so ife niile ndị mmadụ na-ata agịwụ na peji wu ịmakwa mmadụ one tagịrị mmụọ mmiri na peji mmụnwa tagi niile ahụ atagịrị ewu ịfụghọ ya tagi niile ahụ atagịrị ewu ịfụghọ ya ọ na mgbede ka ị bịa fie it had to take you again this morning for you to come and say it go for you to come and say it all that this side go for you to come and say it material man ahama akụ asịrị go all cowards na-eji fake account na on social media na-amagharị go yeah you go no be this one abi is still there in front right okay that even na-egwu we go enter from that side then come back enter from this one. Okay, no, we use the other one. Material man. Yes. Now wait, you a coward now. You a coward. You are a coward. You are even a coward. When even the words of a coward, they make. And even the word of a coward, they make. A man no karugobi. Show yourself now. Kaimalonyewo. Kaimalonyewo. You know, it you carry unnecessary threat everywhere. I don't mark you. I don't query. Go see your face. Show your real face. Na man a coward. Ne query. I no fear. Go see your real face. Kaifonyewo. Ne query. I no fear. Also na social media kono na-enwe ọnụ na na-enyegharị mkpọtụ na social media so na social media kono na-enwe ọnụ na na-enyegharị ọnụ ndị ọjọọ. Don't worry, one by one ana Igbo yekiri ya unu niile bad materials na-enye anyị agafa na ana Igbo one by one ana Igbo nya ana ọtụtụ yekiri ya unu niile na ana Igbo obidogo watch ife na-eme all this while gradually ụfọdụ n'ime unu anokata ayanuzi maka onye ahụ anokata onye ahụ ejewa one way or the other. Nation, we have a way of getting back to you people. Una ahụ unu ha wee na-achọ ka ana Igbo naanị iyi
ka ana Igbo naanị iyi one ahụ ụnụ ha wee na-achọ ka ana Igbo naanị iyi ọ ya dịnatara ụnụ mma of course ọ ya dịnatara ụnụ mma because anyị niile anyị anwụ ofu ụbọchị anyị niile aha anwụ ofu ụbọchị na Enugu material man I go waste you the way I dey waste people for ifele emenayo gosi anyị investment gị ntụ ata eze si wee nwe nke ifele emenayo ụnụ sị Igbo useless cha life ụnụ ewere ife eji ha n'isi na n'isi ibe uworo achievement ha megolu ị na-ewe Bishop ọzọ bụla ahụ South Africa ka ọ nọ Bishop ọzọ bụla ahụ South Africa ka ọ nọ ọ pụta ọ na-egosi investment ya ụmụnne anyị niile jewe South Africa ije chuo ego ngwa nwa wụrụ ije west mmadụ ka ije South Africa ije west fela anyị emeghị ị na ha egosi ụdị mmadụ ewu you go west the way you west people na South Africa ibewe na-arụchikwu na enu ebe niile na mgbakọsi ana na-eme empowerment ngwa nwa ji ije west mmadụ na South Africa papa nkobo ka mfewunu mmadụ a ka ihe west gido welu ụbọchị anyị west ọgbọ egbe anana mma ogbu mma na anana mma ife nwoke ji azụ odogwu na ife nwoke ji etu n'ọnụ ụwụ achievement nwoke meru achievement ngụnwa mere uwu niile egbu mmadụ iwerie naanị isi niile egbu mmadụ ọkwari onye kwuo okwu amalụ ka uche ha ịgba plane ebe a ndị bụ ụnụ gbalụ plane laana gbalụwu plane laana nye ha ego ka ije South Africa jee mara ife ị na-eme ibe na-eme ha ruo South Africa ha eburu ego bata ngụnwa ruo South Africa ije na-ewu sti mmadụ idewere ndụ n'ọnwa idewere ndụ n'ọnwa ụmụ ewu ụnụ afụbụghị ife all judgment bi n'ile ụnụ n'ala Igbo all time for judgment ịghọtago ume John Bosco hapụ na ya nụ na ịma na ụfọdụ n'ime ha na-abịa na social media na wọsgharị ọnụ the reality na-epu elu ha ọnwụkwana onye izi material man ahụ ịghọtago material man amụghọ na ọhụ nya nwa onye izi bịa na Facebook bịa zuzugharị ụdị ife anwude inwudekwana onye ahụ ibe na Facebook bụ ịbịa kwue about 6 of them are collect go like this ịghọtago nọrọ ebe ha nọ tata isi na-ajụ oyi so hapụ ha ụfọdụ n'ime ha na-eche na ọjọọ so ekwucha okwu end ya na Facebook hapụ na ụfa inidiri ichetagharị yourself tracking jikwụsị tracking jigharị isi he will end up like others nye nwa jechazie pụta o nwere ike ọ bụrụ nya ya eji ọnụ ya ka ọrụ ndị ọzọ ịghọtago nya ya eji ọnụ ya ka ọrụ ndị ọzọ ụnụ chọọ ka ụnụ buru ụnụ chọọ ka ụnụ tọọnụ a n'Igbo tu obodo ya awụ mmadụ cheta na ya abịa na-agba ọsọ ụnụ bute journey of pastọ jikwụsị pastọ jighara ese a na-ekwu omenala kelu ka obodo wu si anụ nwaanyị enweghị kelu ka obodo wu si anụ nwaanyị kelu ka obodo wu si agba nkwụ kelu system of kinship unu na-enwe ọ hereditary ka ọgụnụ enweghị nwere anything ịma about culture and tradition of your people so si ife ịma debe ewu culture and tradition of people wijere nke nwa dibia eji agwọ ọgwụ kerukwana ọgwụ ị na-eji agwọ maka dibia dị n'ala Igbo mana okere ife na-akpọchewu na nke nwa dibia ọwụ na-esere na ụnụ ụka ada enye ego ọ na-esi na ụnụ ụka ahụ protect mmadụ ọ na-esi na Jesus Christ adọ capable of ime anything keruzi ife mere gị ji wee bere ivu na ite na kịrịkịrị ọgwụ niile a na ije na mmiri eje pollute si mmiri dobe anyị ife ahụ ọwụnyanwụ omenala be anyị ọwụnyanwụ omenala be anyị asụ onye Nnewi iwu ugbo ole ka ịba n'ala Okwuedo wu okwu Nnewi onye anyanwụ the men okpucha nje arụsị eji wee mara Nnewi Okwuedo ihe agbanwuru na Okwuedo maka ịma na ife a na-eme na Okwuedo ahịa ife a na-eme na ụmụ nkịrịkịrị nwa dibia ihe na-ada eje ihe ekweba na Okwuedo maka ịma na ilu ebe ahụ na ife a na-eme na Okwuedo nọkwa ọdụ ka etu a mmadụ si eme ịbịa n'ụlọ ụka na-ekpe ekpere kekwe nwee ife ị chọrọ inye edo iwere enye edo ikekwe isi edo n'ebe ahụ agwa na eke ihe esi wee mife na eke ihe esi wee mife lead ero na something like an intercessory na onwegodi ife enidiri ime ndị anya gwa ji egote ose ọjị gote ọjị goro ife dị otu a si etu a mee mana ọ bụrụ ife ahụ ka ị nidiri inidiri datin fi nidiri wu ka agwọrụ ọgwụ gwa gị ife ihe je wụta kpọlụgwu jee na mmiri a na-ekwugheri ọ na-afụ bụ ụdị ife ịchị ịkpọ masị bido taa akpọwa masị o bido nna ma akwụm agwago na ọ na-arị price na na-efu a n'ebe a na
fere we mi we keta we flefu no na say no kporo onwe material man ona the price na the flefu a na o say na reply ye flefu a happen ya ya we gari cha osu ike ona reply yo to ke fo na ekuko na ngente happen ya odago fela eme ha ibe wolu na ha gbatara na leki na-etu ọnụ iwolu na igburu mmadụ na South Africa na-etu ọnụ ọha anụ ọtụtụ kwari anụ ọtụtụ na-atụ ụnụ ọna notice ụnụ na many of ụnụ anụ ọtụtụ na-atụ ụnụ ịghọtago anụ ọtụtụ wife na-atụ ụnụ anụ ọtụtụ wife na-atụ ụnụ the real people na-eme ọdịnala Igbo ba jee mitie ha one on one jụọ ajụjụ jụọ ha na ife a na-eme ọwụ omenala Igbo akwa ọkụkọ mana ọha eme omenala mmụọ mmiri mana ọha eme omenala ha ncha niile mana ha eme omenala. Yes, they know the real people na-eme omenala ba anyị na yes ọdịnala do even more sacred than even nsọ dị n'ọdịnala karịrị nsọ dị n'ụka jee jụọ mmadụ because at least Bible mere ka anyị maa na God is a merciful God mana ọdịnala wụ imeta ife nsọ ana a na-eti uwe ozugbo ohe eme ebele ode eme mesi imeta ife dị na nsọ ana a na-eti uwe immediately. There is no mercy. There is no mercy and there is no two ways about that. So onye ka ha wụ ịgwa na ha na-eme ọdịnala here yes onye ka ha wụ ịgwa na ha na-eme ọdịnala. Okay, anyị echigata back ịghọtago material man jisikwa ike material man ogbu mmadụ na-esosikwa mma gị ike ị na-apịchasị egbe gị ike ịghọtara ibe na-esevu ego ha ejigo property na-esevu nke ihe ejigo mgbọ the end will justify the means. Indeed ndị agha abalị onwe ha uru wa aja kịta ka mma na iberibe a na-agba nsọkwu agba ndị agha abalị onwe ha uru n'ụwa ka wa aja